Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ ịkpọ m Akajiuko. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ my advice to sisters, single ladies. Onye ma bụ isiokwu. But before we dive into today's lecture, yes, important announcement. Echefuna na anyị ka nọ na month of September. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance everybody and all ụmụ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ. Ndị isi ụtụtụ a ejego dị m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile soela all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Yes, etu a ka anyị ga-achụkwudo aja aja wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities support nọ na temple. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Anyị ga-ekekwazi uke n'aha mmadụ dum. Etu a ka anyị si emie. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịrị 3 years now. Anyị nwere massive testimonies. Mana ọ bụrụ onye ka anyị ji maka ebe taa. Gịnị ka m na-ekwu? Nwanne chụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị dị interested iso na ama aja a na-achụ ọnwa ọbụla ma ọ bụ na o nwere ịchọ ka agbalụ gị afa mmiri emi chaatị m na WhatsApp. Mma agwa m WhatsApp nọmba m mana ka akwa nke abụọ. Ọ bụrụ na ị bụ child of the temple, ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum, malụ na annual festival anyị nke year 2025 na-abịa na September 16. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-contribute to his or her own quota towards making this festival a huge success. Echefukwana na festival this year is very unique maka na ọ bụ special festival. Ọ na festival a ka anyị ga-atọ ntọala place of worship of Chukwu oke pụrụ ime ihe niile. Yes, atụrụ anya na ị ga-contribute to whatever you can. Maka na annual festival anyị na-abụ celebration for mmụọ na temple, ihe eji na nchegbu and ịwaji Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, mana nke a dị very unique. So ị achatịkwa na WhatsApp whether ma ị ma abịa ma ọ bụ na ị ma abịa. Maka ndị nọ abroad, a ga-eti anyị postkwu ya online maka ndị ebe ọ bụla ị nọ ka ị nwee ike fụ ihe etu o si wee mee. Ọ bụrụ na o nwetara ajụjụ ị nwere ma ọ bụ na ịgwa ahụ fans ịchọ isonye na ya, chatịkwa na WhatsApp. Ọ bụrụ na ị na-atụ vidio, you are invited. Yes, 0805-7837672 or 0813-8243-871. Let's dive into today's lecture. Isiokwu anyị bụ my advice to sisters, single ladies. Anyị na-ekwu na ọ bụrụ na ị bụ single lady, o nwere ihe ị kwesịrị ịma. Maka na ọ bụrụ na mmadụ ama ebe mmiri si bido maọbụ ya, ọ ya ama ebe ọ nọ kwụsị. Wee kwuo na as a single lady, ị kwesịrị ịma ihe ị chọrọ na ndụ a. Ọtụtụ n'ime unu na-eme ọtụtụ mistake, ya wee mesịa it will hurt you throughout your entire life. You should know time for everything. Ihe niile nwere oge. Isokwara na ndị na-eme mistakes because na ha amara ihe ha na-achọ. It baffles me when a young maiden, maybe age of maturity, from 18 up, it go matured. Our fathers, our mothers, when they are even younger than 18. But at most, as long as you do go 18 years, and near mother go okay, you do go give away mother. Eze-Ana, neka obere nwa. Ọ bụrụ na iwu obere nwa ijikọta onwe gị. Mana ọ bụrụ na na na-epụ iwu na oge isi bụ ngị irugo gị babe mmadụ. Ya, nke ọzọ bụ na mgbe ụfọdụ o nwere mistake ọtụtụ ndị mmadụ na-eme. Anya o mistake ya wrong choice. I can tell you na wrong choice you want email in life can hurt you throughout the rest of your life. So pay attention to today's lecture. Ka ị tiwara gị aka oyibo nsogbu gwa gị ihe ị kwesịrị izere na etu esi eme the right choice. So pay attention. Onwe na onye ọbụla ịma bụ a single lady, tag the person na message ya. Message ya a ga-esi ya wee tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ.
because what you don't know remains a mystery to you. Yes. Now let's dive into today's lecture. They can see you. Lecture anyị na-achọ ịkọwalụ gị tata bụ ka anyị kọwalụ gị ihe niile ị kwesịrị ịma as a single lady. Mgbe ụfọdụ ọtụtụ n'ime unu na-eme wrong mistake. Enwere isi onwere experience ọzọ, onwere etu ọzọ esi eme ya karịa etu a gị nwa na onwe gị marụgoro nwoke si eme ya. Mana ọtụtụ n'ime unu nwere ike niile eti agbọghọ ị na ihe niile ị kwesịrị ịbụ na ndụ a n'iyi. Malụ na-agbacha egwu na nnukwu. Whatever you sow is what you reap. Yes, akwụna na-ebe akwa nwa na ụla nka. O nwere oge ọ ga-eruo, these mistakes here are making now. They call it adolescent. Maka na enwere ike differentiate ihe a na-akpọ infatuation na so-called love. Ị about to make mistakes. Ọ bụrụ na ị gere ntị to ndị mụrụ gị. Because they have nothing to lose. They will tell you the truth the way it is. But that opposite sex in a ọdụ ọ ga-asa gị isi gwa gị ya to his own advantage. Malụ na ndụ ọjọọ ọbụla esi ka ibie kịta, you pay for it. Ọ bụrụ na ibute ọya adị agwọ agwọ, you die with it. Ibute nke a na-agwọ agwọ mana ọ ga-anapụ gị so many things na ndụ gị, both financially and the other things iji dị ebube. You bear it. Ihe na-atọ ụtọ na-egbu egbu. Onye agbatara mgbe gboo, our ancestors are very wise. There is time for everything. When you are of age, adịghị torugo, agaghị dị aga ka ịbanye na be mmadụ karịa ịnọ na-anụ onwe gị n'iyi si niile eti agbọghọ. Maka na ihe onye butere n'ọja ya dị imi na ọnụ ya. Ọ bụrụ ga ana na ịmalụgo nwoke, yes, ọ bụrụ na ịmalụgo nwoke irugo gị bare mmadụ, and ọ bụrụ ga ana n'okporozi odidi na ị nwere ike ijikọta onwe gị chere the right person, the man and next thing for you to go and accept marriage. Esikwara mgbe emesịara n'oge ka dị. O nwere ọtụtụ ndị mmadụ na-ebe akwa na inbox m today now. Ọnọdụ ha, o nwere oge ọ ga-eruo, their market value will go down. Ọ bụrụ etu esi arụ ọchị nkịta ka a ga-esi na arụ ọchị. Advice ndị maka ndị enwebụrụ mistake. So you pay attention to choices ị na-eme. O nwere some certain things kpatalụ, ọ bụrụ na ya reason kpatara na ịma ababe mmadụ bụ I have not enjoyed finish. The man nwere problem. Maka na ihe ọma adị agwụ agwụ n'ụwa. Onye na-eri eri ka ọ na-agụ agụ. And malụ, the worst thing that can happen to you as a woman is to have multiple countless body count. I can tell you, based on ihe na-afụ na messages na-enweta inbox, o nwere ọfụtụ ndị mmadụ just age 25 mana ha lost go count. The more your body count na-increase, the more you are diminishing value. I mean spiritually and physical value. The more your body count na-increase, the more enwere high chances na ị nwere ike ibute ọya. Ịya ahụ egwogodo n'ụwa, ọ ya erigide ego gị, rigbo ego gị. And mgbe ọ na-eri ego gị n'ụdị a, ịchọba na ndị amoosu na-eme gị, ịchọba onye ya asị na ọnya na-eme gị. My sister, onwere onye na-eme gị, ọ nke mere onwe gị, ọ nke ịkpatara, gwa ahụ ịkpatara, nsogbu ị nwere. The high chances in body count na-eme increase. The high chances in eat away your destiny, because ị ga-enweta ihe mpịawa azụ dị iche iche. Either you lost your womb, or you lost your ihe iji dị ebube, or ị nweta ọya dị iche iche ya bụ egwogidie. Nwata tụmalịchiri ego anyị na-enweta, ị ga-etufu ya n'iji na-agwọ ya maka na ntị ara anụghị ihe. That is my advice. Ọ bara nkwa ahụ siri ngwere bere ya ọrụ, azụbụla ọnwụ ya tinye n'ọnụ aga iyi onye ka ya ihe mere ndị ya. Advice ọbụla nne gị ma ọ bụ nna gị enyere gị, hapụ any other person outside will not give you, because onye a ga-enye gị advice etu ọ ga-esi baria. And mgbe ahụ ihe butere n'ọja gị na imi na ọnụ gị,
Pay attention. If for any reason you feel then tell your parents, let them give you away in marriage. It's better for you. Yes. Because all know the wrong choice to follow them married. I have seen some ladies. One of the case in the marriage hand a lady of 34 years. Now, among all the people in Abiano, it go better established, where shop in a manage. Oburu a boy of 32 years, only honor, 2 years, 2 years, where man, in order to get what you want, you go to age, go near the 32, or when I get there, or for the moon, quote 31 or even 30. Now, we could who go that particular girl, that particular man. I can tell you that you will suffer for it. But let me tell you what you don't know. Any other person will not tell you. What you will know, any other person will not tell you, bro. Now, one, Obrona Ijigogi, when they may influence a man, can that man now nobody? He got off. He got off. At the alpha yata, boom. Obrona, knowing where they go to that work. Nwoke ndị Igbo na-atụ ilu si na ogbenye na-anọ ka ahụ adịrị ya. Ogbenye na-anọ ka ahụ adịrị ya. Nwoke nwere ike, nwa okorobịa nwere ike ịdị so humble because na ọja amụrụ gị nwa as nwa agbọghọbịa a little bit established. Now ọ bụrụ na ọja amụọ gị, o nwere ike ịdị humble to a core maka na that particular guy ọ dị broke, ọ chọrọ shelter, ọ chọrọ onye ya na-enye ya nri. Gị nwa agbọghọbịa wee house nwa okorobịa enwere ezigbo ihe ọ na-eme. Kedu ihe ị na-eme expect n'aka? Ọ ga-adị very humble at the moment maka na ị na-provide their free food, free shelter and free bonge. So for that reason, the person ga-adị very humble. By then, the boy is very humble. O nwere ofu onye nke nna ajụ, why do you descend for this particular guy that is jobless? That is very jobless. He can't even go and learn handwork. He can't even start doing job. Ko we can feed you onwe kwuru ka nwoke si akwu. Imeria. Now, you go nwa agbọghọbịa, ọ bụrụzie nke na akụrụ nwoke. Let me tell you what you don't know. I'm telling you as a man. Ihe na-ebunye ihe uche ka na-ebunye gị dịka nwata nwaanyị. Ọ bụrụ na ọgụ nwa ji because of na ya nwa okorobịa dere humble kịta, iwe house for ya na-efeed ye or ese oge bonge free. I can tell you that particular man offers echi, give that particular guy 10 million, 20 million, he will abandon you. Or measure abandon. If you come to Eze-Ana, Eze-Ana, I want one boy in there, Yaraka. And Bago Nagia, I'm a house for ya, on a burn for 6 months, on a burn for 1 year. Get the honor the album we go, or may go abandon. Eze-Ana can hear game, ka ya that boy na chon ko tafu, and to him memory. Nchodi. Obeseje na were amuri. Ogbenye na anọ ka ha adịrị ya. Ihe the innermost of a man when the man is down. Ọ bụrụ taa ka o bidoro mgbe buru ugbo ka m gwa gị ihe mara. Mgbe buru ugbo o nwere oge ọ na-awapụta nwee ka ọ wụ the only son. Nne na nna ya nwee ike chụtara ya nwata nwaanyị nwere ike ịwụkwa ọgwụ ya ma ọ bụ ya dị abụrụ almost met. Oso nne na nna ya na-eje ugbo. Ihe ọ ma bụ na ọ ga na-ese nwaanyị bụ nga na-amụta nwa. Nne na nna na-efidie. Mgbe nwoke a mechara mebi pụọ ọrụ oyibo kpata ego, ọ ya anụ nwaanyị nke bụ choice ya. Nke ọ dị. So mgbe ahụ onye a na-ewere gị ewu na o nwere ihe o nwere ike imewu. So malụ na ogbenye na anọ ka ahụ adịrị. That boy ya wee sị ka ije pick from gota. Ana m achịkwa anti na ọnọdụ ya gbanwee hapụghị. O nwere otu onye kpọrọ m a spiritualist. Si m Eze-Ana ya na o nwere one handsome boy man. Graduate ka ọ mana o nwere ọrụ. Where me tie near like for that boy. And yeah, that boy have almost the same mate. Oh, where borrow this boy where they wanna be? They feed you close to 1 year. Messia, I don't give what outcome with here. Messia uncle the boy in Arona, that state government. Where secure all where but you
this oti nọkịta battle. O wee bụ na o nwetara opportunity, that boy uncle ya na government secure able one of the PA to Mr. Governor. This guy kwuru na ya jebere ọrụ before na-abata, the guy eburugo abịa ya wee pụọ. Ihe agba onye house almost 1 year, and the guy gwakwara ya nkwa elu kwe nkwara ya ma hapụnata ya maka ihe o mere ya mgbe ọnọdụ ya dị ala. Etu aka the guy si wee pụọ ya, mata jere akpọzi ya si ya na ya jebere aba na uncle ya kpọrọ ya. Like play, the boy abịarọzi ọzọ. Like play, the boy kwade sorry na ya nwetaziri ọrụ as PA to governor. Just like that, before you know it, to block nke nwaanyị. So you hope that level ihe change go. Ọ matago na nke nwaanyị bụ agadi nwaanyị na ọ bụrụ test ya. Nke nwaanyị na-abịazi na-asị m Eze-Ana kere ihe anyị eme, nwere ihe m emere gị. Nwe ya na-akpọ common sense. Ịbụ nwata nwaanyị, ọ bụrụ na nwatakịrị nwoke gị na ya wụ ọgbọ ma ị tọrọ atọ maka na ọ dị broke, gere ka o si doko ya anụ gị. Ịma ọ na-akpụ ụkwụ nwere size. Ihe dị na akwụkwọ mistakes ụmụ nwaanyị na-eme. Ị chọrọ onye ị ga na-alụ ọdụ. Ịma ọ na nwoke nwere ego nwere ike ịnọ nwayọ. So mgbe ị na-emeke ya choice, make a choice a man ga-abụ like a father to you. A man ị ga na-ene anya dịka di nwenu gị. Nwaanyị ị ga na-ene anya dịka onye wusi ụlọ. Onye nwaanyị ihe respect gị. O nwere ihe kpatara ndị gboo ji awacha ịnụ anụ onye ya bụ ị na-ene ya anya ọgwa nọrọ anị. Mana nke ọ ga-ọnwa bụ iji egota ihe respect ya. So ihe na-ekwu m choice ọ bụla ị na-eme, make the right choice ka ị ghara ibe akwa na-emesịa mgbe ahụ ịchọba solution. Nwa solution a ga-enye gị na-abụrụ use common sense. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị family eme, chat me on WhatsApp 0805 7837672 or 08138243871. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored now and forevermore. Ya gazie. Go, shine and dominate. Go the road.